What are these? Alile bomu. Nakania. Alusi Egwu. Papa ndefu. Alusi Egwu. Chimvula. Alusi Egwu. Ego na boot. Alusi Egwu. Oya chwa ginyaka fan. It's now moto ije bungo. Atu na mwenwozi moto nje bungo ego. Iwo we odogu. Owe woli moto na maka na kikpa azo. Wolu gaje ego lu boss. Oraneze no kwani nia. Na kwani nia. Angelo mundu. Ikasimeso na afwa. Obungi kembele mi wona. Aye kore. Japonia. Bara isi. Okale omaka. Nde pokete ona egusi. Nde pokete ona egusi. Orimili. Oh, God. Ego na tro orimili. Ona je no orimili nyeke egu na ato. Power fast power. Yes, sir. Yes. Moto nwa iye egota iye ge bungo. Nke mgbe anụrụ m na accident ka ị nwere. Yes. Nke nwe accident ama mfụrụ. Ato. Wele egota moto ịbịa ka mbe dị moto ekpere confirm. Mwe ba anyị na kwani ya. Ife nyere we ga igota moto eyo nge ga egbo oge. Moto a abatara no. Mbulu moto ntu ona nwa. Na ma na mmụọ ma wele uche na ma bụrụ ọrịa. Oh, I don't know. Abanye wane ka ọdịle mụ mma. Mana ebe ọ bụ na ego na buta. Ala na eze. Na ụmụ mma. Ife melu ụfọdụ o nwere ụbọchị nyere mmadụ ego tie na net. Mmadụ wee sị enye mmadụ ego eti na net, enye mmadụ ego eti na net. Gụnwa na-ekwu ife anyị. Enye mmadụ ego. Ife nje tie na net bụ ụnụ wee maa na mụ na anwa. Ka mmadụ na-eme ọgụ. Na ọgọ dị mmadụ omume. Ọ ka ịma na mụ na anwa. Na ọ bụrụ na mụ na like iti benye na net. Ọ ka ịma na mụ na anwa. Yes. Mmadụ nwere ike ọ na-ekwu maka akwa esi onye anyị na-ekwu maka akara ife o megoro ya mere m ji etinye ịmata nke ime wuli tie nkụ. Ụfọdụ na-asị enye 2000 eti enye 5000 eti enye nke nweti nyekene mmadụ tii nyekere tii isi na ịchọrọ ka ị na-egosi na ọya bata na ide eti nye mụ agba mụ a mma abịabe nye mụ afọnụ tii mụ na net. Oh, God. Nna were ibe nwagoro moto wee sọpọtụ ngwa egwu ezigbo onye egwu ka ọ bụ onye tiri ị ga-asị meso na akwa ọbụkụ ya emerụ m ifo ya emerụ akara aka ka ọ na-eme mana ego na-abịa ya arụ nya ka ndị onye ya gari ofufe ego ọzọwọ m ndụ ka ọ wee bịa ya mma. Oh, God. Ise. Ọ ga-eme. Aro, power. Ọ bịara osinsi ụnyaahụ wee chegide kịta ka m na-arụsị ọrụ ọ ka na-eche m wee sị no problem na mme n'ogosi na ọmara ihe ọ na-abịa. Ọ bịakwa last week. O tego nkwere ya nkwa moto a mana efe adụrọ ya bịa nọ ife nwa na ịbụ onye ala so ọ ya adụrụ mma ị na-etite ego mmụ ha ji tolite gwakwa m ife m mere ya bụ nkalụ nkata na-achọrọ m ncha. Ọ bụ ụtọ ọ dị gbara eziokwu. Gbara eziokwu. Ibe ya dị na arụ bụ edesibe na ya dị ya ahụ donated by Akwa Okuko Tiwara Aki. Yes, sir. Jesus of Africa. Lekenia. Why not na jeme? Ibe nwa bụ 2.7 million naira. 2,700,000 nenya. Aki wele mana 2,700,000. Oboro kwani ka tabe no ya lo. Lekenia. Monto. Oreza abu ya. Ego na boot welcome. Na nylon wet ya. So to that is YouTube picture. No funny. Ha dolo mma. Wow. Ebele ọ bụ na ya aka gasị ọgbọ. Ise. Ọgbọ ama nke ahụ. Ise. Anyị megidere ihe ọlụ ụlọ. Anyị megidekwara ihe ọgba moto. O nwekwa moto ọ na-agba ahụ. Ọ na-agbakwa private car. Ọ na-amụ chọrọ ka nye ya bọs ka o wee na-asọpọtụ. Mgbe egwu ka m chọrọ inye ya mana asị m ka m binye dịdo na bọs. Na bọs bụ movement. Ya iwe na-aga. Meke na-agrade na-eri nyaahụ ka iji wee nọrọ. Kita. Ọsọ ka mbe ji wa na. Afọ emesikwa na miwa eme na ụmụnne m Lekonia. Lekonia aka m jikọ nne egwu. Mana mụ na ndị egwu dị na mmalị na alaikere m ndị egwu. Iwe na-agwa ndị young youth. Maka na ewepụ egwu ikolobịa na-eme ọfụma na-eme ọka nga enweghị onye egwu maka na egwu ka eji ebute ike nga mana n'ọsọ egwu ndị niile na-achọ m okwu mma egbuchigo ova mana egwu ya abụ ọkụ ahụ na ntị obi aṅụrị abịa m maka na ọdịbịa ka m na-eme anyị maara nke eji egbu egbu mara nke eji azọ azọ anyị dị na nkwa anyị dị na nkwakịrị ikuku anyị dị na ezumezu anyị dị na aja ana anyị dị n'udo
onye ṅụọ udo ọ ya ṅụkwa ogwu ya gbapụ na udo egbupụrụ ogwu egbuo amaka mere ụnụ ya gazie adọla mma